Ndewo ndị njem ọnụ, nnọọ n'Igbo dị ụtọ. Ọ ka bụ m enyi gị Ebube. Kedu ka anyị mere? Papa na mama kwanụ? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Daalụ. Taa, ana m ewetara unu akụkọ. Gee ntị ma mụta ihe na ya. N'otu obere obodo dị jụụ, mmadụ niile na-emekọ ihe ọnụ n'obi ụtọ na ịhụnanya. Ebe a ka otu obere nwa nwoke aha ya bụ Emeka, nke a na-akpọ Emeka bi. Emeka bụ nwatakịrị na-achọ ịma ihe karịa arọ ya. Nwatakịrị a dị naanị arọ 3, mana ọ na-ajụ ajụjụ, na-eme omume dị ka okenye. Mgbe ọbụla ndị mmadụ na-asị, Emeka na-ajụ ajụjụ karịa ndị arọ ya. Ọ na-achọ ịma ihe karịa, ma nke a adịghị eme ka Emeka laghachi azụ. Ọ na-aga n'iru ịjụ ajụjụ mgbe ọbụla n'ihi na ọ chọrọ ịmụta ihe karịa. Oge ọbụla ọ na-ajụ sị, "Nne, gịnị mere ka nnụnụ na-efe efe? Gịnị mere mmiri esinyere n'ọkụ na-adị ọkụ? Kedu ebe mmiri ozuzo na-esi pụta?" Nakwa ọtụtụ ajụjụ ndị ọzọ. Otu ụbọchị, Emeka nọdụrụ ala n'okpuru osisi dị n'iru ụlọ ha. Ọ nọ na-ekiri ihe niile. Ọ na-ajụkwa onwe ya, kedu otu osisi a si adasị akwụkwọ? Kedu ebe akwụkwọ ndị ọfụrụ si apụtakwa? Mgbe ọ nọ na-atụgharị uche na nke a, ọ hụrụ otu oke ọkụkọ ka o fegoro n'elu obere osisi dị n'akụkụ ụlọ. Ọkụkọ ahụ tiri nku ya, pa pa pa, wee tie, "Okokoroko!" Emeka biliri ngwa ngwa, gbanye aka n'abụọ n'ukwu, sị, "Hei, kedu ka ọkụkọ a si mee ya? Achọrọ m ime dịka ya." Ngwa ngwa, Emeka gbara ọsọ rigoro n'otu oche dị n'akụkụ ụlọ ahụ. O mepere aka ya, mee dịka ọkụkọ ahụ si mee, pam pam pam. O wetiri olu ya, sị, "Okokoro!" Tupu ọ ga-ekwutọpụ ya, ọ dara n'ala n'ihi na oche ahụ adọghị ọfụma n'ebe ọ dị. Mgbe nna ya nụrụ ụda ada ahụ, nna ya gbara ọsọ pụta, sị, "Emeka, gịnị na-eme? Kedu ihe ị nọ ebe ahụ na-eme?" Emeka sịrị, "Achọrọ m ime dịka oke ọkụkọ a." Oke ọkụkọ a mere, "Okokoroko!" Mụnwa chọkwara ime okokoroko n'otu aka ahụ. Nna ya malitere chịwa ọchị na-achị, nke mere ka anya mmiri ju ya anya. Nke emeghị ka Emeka nwee obi ọjọọ, kama ọ gara n'iru chọọ ịma ihe. Nna ya mesịrị sị ya, "Nwa m, ọtụtụ ihe bụ nke anụmanụ na-eme, ọ bụghị mmadụ na-eme ihe ndị ahụ." N'ụbọchị ọzọ, Emeka hụrụ otu onye agbata obi ha dị ime. Ọ sịrị ya, "Nwanyị, gịnị mere afọ gị jiri buo ibu? Gịnị ka ị riri?" Ndị niile nọ n'akụkụ malitere ịchị ya ọchị. Ha sịrị, "Emeka, ị ka na-eto eto. Chere, ị ga-aghọta ihe na-eme mgbe ị toro." Ma nke a adịghị eme ka Emeka nwee obi ọjọọ. Ọ na-aga n'iru ịjụ ajụjụ. Otu ụbọchị, Emeka nọ n'iru ụlọ ha, ebe ọ na-ezu ike ma na-ekiri ọtụtụ anụmanụ ka ha na-awụgharị. Mgbe ọ na-eme nke a, ọ nụwara ihe na-esi isi. Ọ na-ajụ onwe ya, "Gịnị na-esi ihe a? Gịnị na-esi ihe a?" Mgbe ọ na-ajụ, ndị nọ n'akụkụ na-asị, "Ibidogo ka isi ajụ, gịnị na-esi?" Ma Emeka gara n'iru na-achọ ihe ahụ na-esi. Mgbe ọ gara n'azụ ụlọ ha, ọ hụrụ na anwụrụ ọkụ si n'ebe ọba ji ha dị na-apụta. O tiri mkpu kpọọ nne ya oku, sị, "Mama,
Mama, anwụrụ ọkụ na-apụta n'ọba ji. Mgbe nne ya nụrụ nke ahụ, ọ gbapụtara wee hụ na ọkụ na-achọ ịgba ọba ji ha. Nke a mere ka ha malite itinye ya bụ ọkụ. N'ikpeazụ, ha tinyere ya. Nne ya sịrị ya, Emeka nwa m, anya gị nke na-ahụ ọtụtụ ihe nakwa ọchịchị obi gị ịmata ihe na-eme emeela ka ị nyere anyị aka na ọba ji anyị agbaghị ọkụ. Daalụ maka nke a. Nna ya sịrị, ọchịchị obi ịmata ọtụtụ ihe bụ ezi ihe mgbe ị mere ya n'ụzọ kwesịrị ekwesị. Emeka, jide ka iji mara gbado anya ka ị ghara iwere ya n'ụzọ na-ezighị ezi. Ndị obodo niile nụrụ nke a. Ha gara n'iru ito Emeka na-asị, nwa a na-eme ka okenye. O mere ka ọba ji ha ghara ịgba ọkụ. Ka anyị mụta na amamihe nakwa mmasị ịma ihe bụ ezigbo onyinye mgbe anyị jiri ya n'ụzọ kwesịrị ekwesị. Ndewo na isonyere m n'Igbo dị ụtọ. Ọ ka bụ m Ebube enyi gị. Daalụ.